The Nze na Ozo Society, otherwise known as the lgboland Society, is the highest and most important spiritual, religious, and social grouping in the Igbo society of Southeast Nigeria. Initiation into the aristocratic Nze na Ozo Society marks the person as nobility. To become Ozo implies that the title holder is now an Nze, implying a living spirit and an ancestor. One then becomes the moral conscience of the community and is seen to be a fair adjudicator in cases of disputes within the communities. In times of crisis, most Igbo communities will rely on Ozo members for leadership. Categorization and grades of Ozo titles are different across Igbo communities. For example, with the exception of the Onitsha and Delta Igbo, certain titles of the Ozo, such as Ezana, may not be taken until the candidate was seen to have been a man. The basic precondition for such assessment was to ascertain whether the father of a candidate was still alive. If a candidate's father was still alive, the title could not be taken. In most parts of Igbo land, there are generally two major classes of Ozo. The first is Nnukwu Ozo, which consists of Dunu, Dim, and Ezana. In the second class of Ozo, referred to as Obele Ozo, consisting of Eyisi, Azuzo, and Okpala. This is however changed, with most Igbo communities being led by a senior Ozo holder. Today, we are in Nnobi, Anambra State, to witness another Ozo title taking in a grand style. The heads of the Ozo Council in their kindred were present to begin the coronation. After the coronation and decoration with their title names given, they were saluted and welcomed into the Nze na Ozo Council of Nnobi.
ichi ọzọ gbogbo anyị ewelugo n'ebe n'onye ochi maka na anwe ihe anyị enye gị ọfọ nye gị akwụrụ alụ ihe ndị a na-egosi ọ bụrụ na enye gị ọfọ nye gị akwụrụ alụ ịtụ ụga maọbụ ikwu eziokwu maọbụ ịkwụwa ya aka ọtọ ihe ndị a ya egwu mee ya abazi n'ihe gị nabụ ya anara ugo. Different Nze Ozo and other dignitaries were in attendance to grace the occasion of the Ozo title taking of the Okpala. Nnobi, the new ordained Onye Nze, Ugabata, Sewaent Entertainment. Then in the area, Igafo, Esboma, Omutuji Koranepi, Otakadi. Onye na-ekwu nwere ife ọ na-eme. Enwere onye ọsọ na-ekele n'ụzọ pụrụ iche. Odogwu na-edo. Odogwu na-egbe ji ndị ebube. Lekwa onye na-mbata. Enwere okwu blak dị na ya. Cha, Nze na-agụesa ụra. Maka Nze a na-ekwu okwu ụgha. Nze a na-ekwu okwu asị. Ọzọ osibe anyị wee bido. N'umughu a osi bido. Erukwe n'umughu o nwere n'ogbe osi wee bido. Ogbe osi bido ọ n'ụlọ mmụọ ya ekpọbazi afa. Kama na ọba anyị ka ọzọ si bido. Erumeru ka ọ bụ. Ọzọ bụ ihe ọdịnala. Ọzọ bụ ihe mgbe gboo ka ọ bụ na ọ bụrụ ihe ka efeta ebe onye pụta onye ekwu fesọl ya. Ebe Anambra steeti, ndị Anambra steeti ma ya bụ ọzọ okpuru eji aha na-ekwu n'isi. Efurugosi akwụkwọ enu efurugo akwụkwọ a na imesịkwa everything ji eme na ikwu okwu ọzọ bụ ebe House of Assembly asị onye efe. Mmadụ akarịa n'obodo na-abata kịta ife ụwa ebe kwuo dike na Oraifite isi anyị Nnobi na-abata Golden Brothers ndị otu abụkwa ndị be mmadụ n'ogidi a royal family in Ogidi Ancient Kingdom. Onye a na-ekwu nwere ife ọ na-eme ọ dịrị ofele otu bịa oche ebugbo onye n'ofu ụkwụ isi ọ bụrụ kanopi Ijele Nze n'ọnwa mbala afọ dị mkpa afọ ogologo ibie.
event was colorful and glamorous as different masquerades and dance groups center stage to entertain and showcase the cultural heritage of Sewaent. You are still on Sewaent ENT TV. Nwoke tozuru chi ọzọ n'Ozogo traditional
Nyaboko Chuku, Oshukata and Togo na Lagos State, Manaba Cameroon, Bagada La Lola, Oliver Nation, Nation, Alabama. Yeladiga was the Dikan Wako Chuku and Nemobagana, they are getting more Digashi. Wakaniva, DJ Go, Wesiga Wiko, Langana, no Sikimelum, Natama, Magana Wakia, I will deliver Cholana Kimelum. Governor and Niana, not going to Natana Boko to go about no go one. House of Sewa Entertainment, Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewa ENT TV.